ịgbaghịzi okwu ya ewu mmadụ ama m ihe na-emekọrọ n'ụlọ ụka amara na mmadụ ole ị na-akpọtagara n'ụlọ nzukọ ya ụlọ nzukọ nke Kristi hụ ndị ka ọzọ na-awụgharị ogologo na-abịa agbarachi gwa ha lawa mana ị na-agbalị Chineke ga-agbago ịma na onye na-akọ n'obi Chineke ka Chukwu na-akọkọ n'obi ya na ị ga-eji adala mba mana ihe m chọrọ ịgwa ugbu a na ị ga-eso m larụ n'ụlọ enwere m trakt ndị mgbe nye gị ka iji na-agbasa ozi ọma ọ gara pastọ gị so pastọ ịma ụlọ gị eziokwu ị na-anwakwanụ Ọchukwu ọrụ niile ị na-arụ na parish anya ọ dịghị nzi Ọchukwu naanị Chineke ga-akwụ gị ụgwọ maka agbamakwụkwọ Franka wụ jibo dere ede ọnwa agbamakwụkwọ dị ka ya nwanne ha bụ ka ị kwuru mana ihe nwere ajụ ile ebe Franka si mata nwoke nwoke a mara ezigbo mma mana Franka enwekarị ọkụ mana ihe m ga-agwa ya mepee anya ya ọfụma maka ụmụ ọnụ na anya mmiri ụmụ nwaanyị ọzọ nara di ya hazie ya ihe kwuru wee eziokwu maka na nwa ụtụ nwoke a ga-eji macha ụdịrị mmụọ mara ya hapụ ị na-agba n'iru mba onwe ị na-ele anyị ga-amagodi na demand ọwụ ezigbo onye ọkụkọ maka ụbọchị ahụ anyị gara n'ụlọ Franka ga-agosi anyị na onye gosi di ya na anyị nwa bụ ndị enyi ya nwaanyị mana ọ nọ na-akpị m anya ọkpịkpa m mkpịkpa anya nke m butokwa ya ọkpịkwa m mkpịkpa anya nke m butokwa nwa iwe onye ọjọọ ibidogo n'onwe ya enyiwa na-enyo ịmakwa na awụ onye ọjọọ taa ka ịma na awụ m onye ọjọọ ime ha ga-eme anyị nwa bụ ndị enyi Franka ya anyị ga-emere ya ahụ ihe ọma ọhịa ọma anyị ga na-aga n'ụlọ Franka na-enyo di ya na-enyo ka anyị mata acha ụdịrị onye ọrụ ịba mmụọ ihe ndị ọcha na-akpọ onye komita mgbe m nwere aka ịkọ m enyo ya nyo ụta bụ ya mejire ka nke anyụ ya ọ chọrọ ịgbalaga aka nri egide ya ọgba aka ịkpa megide nwanne ya ọrụ agwụla nne m ewela iwe ọ gị nwa nwe obi m mana enweghị otu m si wee kwere na ịkawo nwata na mmadụ nwoke ya wụ na enwekwara nwa agbọghọ na-amaghị nwoke n'ụwa ọjọọ anya nne m amalụkwa ahụrụ gị n'anya ị ga-abatakwa n'oge oke ngwa edita ego oyibo madreba dadi onye abịrịba Becky isi na ọwụ repentance ka isi na ọwụ ịma ewepụ na ịbata dadi ị gara gote mmanya ahụ ọ na ibu obere oge ebe anyị gara m gara di ya dadi gị nwa ọwa she Becky ke mma gị nwa di na achacha ka ị na-agwa m ya ọ bụrụ nwanne nwaanyị nke ọzọ na-eyi mbe n'ukwu na-akpagharị ụmụ nwoke na-elele ekwe m odidi ya bụ Becky ke mụchagharịrị echagharị nyefere ndị ya Chineke ọwashi nọ na-eyi na-ekwu ihe na-akarị na ọ bụkwa repentance na ọ bụ nka hapụ ihe anyị na-akọ my sister hapụ ihe anyị na-akọ ọpụ obere dadi ka m dị na ya mgbe hapụ ihe ya ime ihe ga-eme otu ọzọ n'ezie na kwa mara ọ bịa tọ ga-eji ekperekpe egbu ma laptọpụ ga si n'oge mmadụ na-agwa dị eziokwu nwanne m imekwana ala bịarute n'ụlọ anyị taa ịgbakwa ya ka ụdị ka isi wa agụgụ mụ na Becky anyị awụrụdịla enyo
nwoke hapụ ihe na-akọ peki m makwa mma ọdụ ndụ ọ na-ebi ijizi ọgwụ jide ya nke ụdị ihe iji ọgwụ ejido lekwe m agwa gị mgbe ụfọdụ ụtụ anyị na-esi eche ihe ọnwa otu na osi adị o gị nụrụ ga-eshi m agụ ama m mana nke ekwe ha m ọ bụrụ na ekwe gị kwere betinye mmanwa agwụla gị mgbe ịma ihe mere Pita oteji aga m asị gị nnọọ tọ daa n'ụlọ anyị gị ji anya gị abụọ nị bịa hụ nka mụ na ya nọ na mere ihe hapụ ihe a na-akụ ka akọ ihe dị mkpa biko gwanị ka m dupụ gị ma mgbe ọbụla iwu onye ochi agụ ama m iwola Pita na echizi agụ instead of Thomas nwanne m ndị ka dị n'ọkụ na ihe ha gwara gị ọ ka mmụta ọgụ maka agụrụ ji ụta ahụ a sị m gị kpọtara m mmadụ ka anyị kpọta nwatakịrị ga na-enyere m aka ga-ajụ ka m kpọrọ nwanne m nwaanyị ka o nwee ike na-enyere m aka na-eme ihe ndị a na-eme n'ụlọ ọnwa ezu erika n'ụlọ ga-ajụ kpọtara nwanne nke gị amaghị m ihe nwe nsogbu lekweta tupu m aga ahịa m zụ ụlọ ime nka ihe niile a na-eme n'ụlọ sọ m na-eme ya gaa ahịa ihe niile m zụrụ n'ahịa sọ m buru ha ncha lọtakwa ugbo ebidokwala m siwe n'ọdị n'ọnụ mfe ọ bụrụ na ị kpọtara dị mmadụ ga-akpa gị obi ọma di m ọma mana ala ọ bụ ka m gị ọ ga-eyi ugbu tupu m ero kichin ahụ o yirila ha wetara gị ya dị ọma m nke a ala ọ bụ ka m gị Ọgọ. Ife kpọrọ ezi iro nke ọgọ a ijiji sokwa na arụ anya n'elu gbara ya gharị nke ọgọ a ekwu ekwu aka aka ọgọ abịara m ka m lụọ nwa gị nwaanyị Ruth so ya bịara ịnụ nwa nwaanyị Ruth taa ka m na-afụ ọ na-adazi ọgọ ọ dụrụ na mpempe nna ịnụgwe m anya ntị jeke na ya kpọrọ Ruth ka ọ bịa ọ n'ihu ọkwa ọdara mmanwụ ị na-akpakọ mmadụ ama ọgọ ọdụ ka ọ na-ama uriri nnukwu ada m nwesị ka akpọọ maka ọ na-aka mma ukwuru ahịa ọgọdọ n'ahịa Ruth ife ji si nne uche kpọọ bụ na nwata oke ị na-ele anya zọrọ bata ebe ma m onye o were mmanya ike nye m na-enye anya atụrụ na-eme ewu ọsị na ọgụ ka ya bịara ịnụ n'ọgụ ka ya chọta na ife nwere na ya chọọ ka ya nụba uru mgbe sị na ọka mma n'iru ọkwa ọja na mmọnwụ na onye na-egwe ka a kpọọ ya ka m jisi nne bịa kpọọ ka ikwuo mgbe sị ka m jụọ gị ọ dịghị mma bụ onye a nna m ọ dị m mma ya nwụwa nkwụ o wetara ife njikwa ekwu na m aha agbụpụchara cha ntụwa nkwụ na na-atụchagwụkwa m enugonu nna nke dị ihe ikwu tupu asa nwata okoro elenu ihe m na-ekwu ya lechaa na nwokorobịa anya sa hụrụ ya mma ọrụ ya mma ọrụ nwa anya anaghịkwanụ dị makakwanụ gaakwanụ maka kedu mbọsị asụsụ anyị na-asụ ya pụ n'ọnụ ọgwanụ nka ka anụkakwa anụ nka ị ka na-asụ bụ unu Owere ọrụ mma ọrụ akpa nna enugu ife menụ bụ na nne m gaba ife menụ bụ na enugu ka o si ga
ya na ịna so na ndị buru mgbe a fụrụ okwu afọ ọsụsụ mfụ ndị ọdụ ịmara ọdụ ka ọdụ kpọba ọdụ ka ọdụ ego mgbe m fụrụ ndị ọdụ ka ọdụ m ndị okenye mkpọbịa egwu aba na-aja ya mmemme ma meghọta ife m kwuru anyị nabata ahụ iruzie kọrọ ha ka isi ya na-ewe jikere wee bịa onye nọ na biya eche mmadụ ụkwụ ada eri ire ana m eche ọdụ m iru ikerecha ndị bụ uru Never seen a girl like this before. Now you wanna make man I hate the boss. I feel this love in my body, in my heart, and so. Oh, you be all that I need. Njem nwanne nwaanyị esi gị ya si na emere njem. Ọ eziokwu agara m njem. Kedu maka nne gị na nna gị na ụmụnna gị? Ụda ha dịcha mma, ha ekelechala. Ahụ chichara ha ike. Ha niile dịcha mma. Franca! Okay. Ị na-ajụ ọgwụ gịnị? Ka m sịrịkwa ada nwanne m mee Franca. Gịnị? Gịnị wụ nwa sisi ọkụkọ si na ya etiga hụ ka ihe ji aha ya ọkpakọ ha n'olu ya Franca! Chee ma agwa gị ma ịma ihe ọ na-ekwu a na-asị anya bewe ime esoro ya bee but ịhụ na nka a na-ekwu okwu ya naanị anya ga-ebe ya naanị gị ga-ebe ya ada ọkwa mana gị ga-eso ebe naanị gị ga-ebe ya ị chọrọ ịkụ m ihe gịnị ga-eme m ebe akwa eme ebe akwa Franca ọtụtụ si hapụ onye a ya oyiri ụdịka ihe oyi enwekwa ebe dịka ya ruru ahụ ya niile apata niile na show ọ na-eji ị ga na-achị ọchị ihe nwaanyị na-agagharị nga ọ metụga gị n'ahụ gị nwanwụ nwaanyị omume gị gị Polina n'ahụ ọfụkwa nwoke di gị juru eju ka nwa okorobịa ịma na di gị mara mma ịma ka ngozi gị di gị mara ezigbo mma o chekwa ka mgbada di ga-apị ịkpa ya apị a sị na ogbu isi anaghị ekwe ka mma gaa ya n'azụ ọpụlu ka m tọrọ ekwucha akpala m ndị oyibo a ụlọ agaghị egbu m ka m matara ihe nnukwu ga onye ahụ na weba adịkwa ọzọ odibo ọwụọ ọkọma ihe ọ gasịza ya nwanne nwaanyị a sịkwa m ma ị ga-ahapụ odibo ya yiri ya na-aga rịga ọkwa maka ndụgo na nke gị na di gị ama m na nwanne gị nwaanyị bụ chekwa ka m kwuo ọ ihube nwoke tụwara gị nwaanyị ime ahụ na m mere m n'anya ka hapụ ịnọ na mmiri ncha abaghị n'anya ekwuchakwala m Franca ị hụrụ di m anyị na-ele anya hụrụ ọbaka ebe a ka ọ nọ ebe a ka ndị ọba aka ị na-ahụ ebe a ka ọ enwe ebe o ji azụ eji kịta ka m ghọtara ihe ị na-ekwu aghọtara m nnọọ mana ka m agwa gị eziokwu otu ọbụla m na-aga isi wee kwuo ọ chapụrụ achapụ mana na-ekekwa shọ na iyi akwụ m ụgwọ m taa ma ọ echi akụ ya ngwa nsogbu adụ ya akpọ m emechi kpọọ m gwa m ebe m na-aga ngwa na ahazikwana ihe wee ekwụkwọ m ụgwọ m nsogbu adịrọ m ewetara gị ya don't deal nsogbu adịrọ ya bụ ihe ọzọ ọ bụ ihe na-ewetara m niile ọ na-ewetara m ego ka m agasa ahụ ihe so m bịara
don't Linda can't do it. I know Linda can't do a store number. Linda. Madam Linda. No. Hi! How can you back and you call who? I'm going to go to Pani him here. A Pularam in Lola. Eh? Can see? Hi! My. I didn't give you what I them that can't got that properly. Hi! Not more. All I'm forever. Madam, no. Okay, go on. Didn't not talk about. You didn't talk about the lodge. Hey, my ass, I'm going to be a No, name and wine. I wish I. No, that is Auntie, go on ya. Upper sick of that going. When I get with 3 million mango. No, I'm not going Hey, Akachuku. Afukara menanya. Hi. Name na waki. Ekwenti nwoke a dị ike. Eh? Ọ ma gwa ha. Agwara m da agwa. Mana ikwe agent. Ya m na gị. Oge niile ya na-akụ. Eh? Ụlọ nwanyị dị iche iche. Gịnị mere ọ ga-abụ olu ụmụ nwaanyị dị iche iche? Ọ ma na di gị mara mma. Ana nwoke ọ bụla mara ezigbo mma, ụmụ nwaanyị ga na-achị n'ọdụ. Rịkpa. Ọ wee ma. Maka Chineke, eh? Maka Chineke, aga m abụcha ha niile ọnụ. Isi? Bon. Lehi m ni bo hon. Asi gị bon. Maka ịbụ ọhụrụ, ọ gaghị eri. Eleghị chọrọ ikwu ihe ahụ na chịkọwa na enwere m agwa ọjọọ. Onweghị m kwuru mana mụ na gị anyị nwa. Mụ na gị bụ nwaanyị. Hapụ ihe na-akọ mụ na gị bụ nwaanyị. Ụkwa nkwụ ga-edi serious. Agwụka m ihe ahụ mgbe ekwuchiga m ike ọkwa maka echi ọ ga-esi eti. Hapụ ya ahụ. Ehe nwanne m nwaanyị n'ikpeazụ anyị mechere bụchara ndị gara akwụkwọ gịcha anya na-akwụnye gị nke anya toro ogo na-enyi gị oke akwa adọnụ na-epe aka gị fonu gbara okpokwu. Ekele dịrị Chukwu my sister. Mama na-ekwe anya moo maka na ọ na-ajụ ese gị na-ajụ ese ndidi na aka udo. Chee, ọma gbasara ha. Ọ ma gị gbasara ha mana ana m agwa ya ka ha na-eshi egotere m shuga na garị maọbụ ihe oriri. Ọ na-ekpere ha ekpere na-achị Chukwu gozi mekwe ha. Ọma ihe mere ha. Ọ ma gị ihe mere ha ọ bụ ka m jee gwa aba ya maka ihe mere ha. Ị chọrọ ka o cheme na anyị na-ebi udoro ndụ ha na-ebi. Ofinye na ọ dịghị m ukwu. Anụrụ m na ndidi nọ n'ute ọnwụ. Ọ bụ ihe ọ ga-abụ nwanne m maka na ọrịa narịa abụghị ọrịa dị nta. Ịmagụ na nwoke ọ bụ jiri achị enye mere ebe nketa ego. Ọkwa ha kara bụ ndị gụchara akwụkwọ ugbu a. Nwanne nwaanyị ọ bụ otu ụwa dịka mkpụrụ osisi akara aka. O nwere ndị na-ada na anụ dị mma afọ ume nwee ndị na-ada na anụ ọkpọkọrọ ma ga-efu n'ume. Ọ bụ otu ụwa dị. Ọ bụrụ m ike nwanne m nwaanyị. Uche alụmdi m na-aga ka dịkwa ọhụrụ ibido nwewe nsogbu. Ele nke nwewe gị dị. Naijiria nwayọ. Ị na-asị na atụgaghị asị. Njiri ya nwayọ. Ele nke weta ha asị. Ka ngwakwa gị. Ihu na egwuregwu nwa bụ ibusaga m alike him. Ebe tokwala m apatokwala maka n'ọnụ. Ndo ka chikwa gị. Ihe anyị gwara ike mgbe gboo
si pati niile ndị enyi m na-aga akwa o kwesịrị iyi ya ndị enyi m asụchara nke ha ha ma na-alụbe dị jikecha pụta mụ abịa dịzi nkakara elu ụdị egwuregwu dị ihe ahụ nne ebe a mụ na gị na-ekwu ugbu a enwere kwesịrị ịkwụ m ụgwọ 700,000 ugbu a ebe m na gị na-ekwu ọ na-achọ ka m kpọọ ya akara ekwentị ya nọ na foonu ma afụghị m ya amaghịzi m ihe m ji wee sevu nọmba ya achọkọtala m ama m bụ ofuru efu ka ọwụ ya isi juru m ebe a ọtakwa m nnọọ kedu ebe m ga-esi achọ ya achọ onye nwe na-ewu mmemme ọ na-akpọghara m isi ebe a akpọ ụdị ekwentị na-arụsa m agha ọkwa ihe m na-eche aka m na-echegide ya echiche ma bụrụ m ga-ebu ada nwanne ọ dịkwa ka ejila maka mgbe onwe m ọ gịnị mere ị makwa na akara ekwentị ndị ahụ m wechiri na foonu ọga m ọ ya ka ọ na-agwa m si ihe awa akara ekwentị ndị ya na ya kwa eme biznes ị makwa na kemgbe aha puku ọ dịghị ego na-abata n'ụlọ anyị agụrụ na-agakwa igbo me na dị m ị na-achịgba m na akara ekwentị ụmụ nwaanyị ahụ wepụrụ na foonu ọga gị nọ ya mere agụ ji egbu gị na di gị ka m gwakwa gị ya uru ụtọ ahụ ịma na di gị na ụmụ nwaanyị ndị ahụ ha na-arụkọ ha na-enye di gị biznes di ga na-ahazi ha chekwa ihe m gwara gị chee ada okwu gị nke a iji okwu nwanne m makwa na imepela m anya ọ ya na ihe nwoke a na-emewu na-aghọrị m jiri biznes na-aghọrị m ma ọwụ ụmụ nwaanyị na ya kwa gba oringo nwoke nke arụka nwoke nke ọchị na ọ ga-aghọgbu m nwoke nke arụ ọma rụrụ ala ọmụka n'ihu bebi ọkụ ọ ya mere tupu gị alụọ di na nwaanyị ga-emepe anya ga-emepe ka ụmụ nwoke ha feji gị gbaa futbọọlụ ka mkpọkwara eji gị gụọ egwuregwu ọ gị na-ekwu ihe nke a bebi ọkụ mụ Franka ka nwoke ji agba bọọlụ ọ na-eme ihe nke ahụ a na-eme ya ihe lekwe nwa m o megide ka ite ikuku ka m na-ejide na gị na nwanne nwaanyị ịhụ anya nwa m ọmụjọ a na-ekweghị n'isi ọ maka ị mara ama ị chọrọ ịgwa m na nwa uche ga-ababa ya uche na-ebe ya ma nwanne nwunye bụrụ ihe niile hụrụ anya ụkwụ ụzọ bụ ọlala n'ihi nke jiri na-enwe nke nwanne nwaanyị uche ka anyị wee nụ na ile gị imetụbeghị aka Amadu agaghị ikpoji n'isi ugbu a kedu aka ajụjụ dị ihe ka Emeka Chimazọ ka ekere m Jehova na ịbịara abịa n'anya nwaanyị ahụ nke a bigana ndị na-emere mekọrọ biznes enwere ụgwọ oji amaghịzi m ebe m tọsịrị nọmbịa achọpụtara m nọmbịa nọ n'ime foonu amụbụ otu ochi wepụ na foonu anwaanyị kwesịrị ịkwụ m ụgwọ this week ama m iji nọmba ahụ biko gbaghara m biko nweta ọbụla nchọrọ ihe ije biko nye m nọmba ahụ ka m kpọ nwaanyị ahụ o ji m ezigbo ụgwọ plus 233 8064 782712 boy ya ka m nye gị nọmba ọfịs ya madam ọ mụnwa Uchenna nke ahụ gị na-emekọrọ biznes ịkọfọrọ ụgwọ ọ nọmba m dị ya nne m iwekwala n'iwe ọ ga-abụ mụ foonu m dabere n'ime mmiri ọ kwaghị mmiri ya mana erekọta go ya ị nwere ike na-akpọzi m ọ gawago ngwa na nsogbu adịrị ọ dị mma ngwa na na-eme gị expect ọsọ ga-akpọ m na mgbede echi so otu anyị kwuchara ka na ya nwere ike ikwu na ihe bara uru na nwanne nwaanyị bịa ha alfa
ana me wura mo ya won na ngom yu gba gina ngom ya buru wanne nwa bu yo ya mo kan awu anu mo wa na go ya wo te bi she kenye mo wa uche ma na me na bo se fa just me ku o le ni e me marriage na e uche ga disen ya uche ma na o gele ko ngi na ka na apa o uche na ko mo na mbre no lo ka mo ngom eh Ekwentị gị na-akụrụ osisi ewo ya nne kekwanụ akụ ya ngwa nsogbu adịrị ọ dị m mmanụ akwụsị 2:30 ngwa na-emechazi anyị mitizi ebe a ngwa daalụ sọ nne biko chajara m ya tinyere m n'ọkụ achọ m ka ọ nwụrụ ọkụ biko m n'ọsụsọ ọ na-eri nri hello Emmanuel ka mụ na ya na-ekwu biko eweli iwe ọwụ Njideka nwanne Uche na-akpọ enwere ihe m chọrọ ịgwa gị mana ewu nwaanyị be m ka m gwa gị na Uche alụọla nwaanyị ọ lụrụ ezigbo nwaanyị mara mma ka ị marakwa ihe gaa ya abụọ na-eme o ka o dokwa gị anya mechie ọnụ etizila mkpọ ụgwọ a nwunye Uche ị na-akpara nkwụ mechie ọnụ gị ebe ahụ lụọ onye ara unu ịhụnanya okwu ịgbara ya inwetala ebe ọ na-afụ ụfụ iji ya ha abụọ na ịma na ihe m na-akọwa ọ ma nweghị ihe jikọtara ha abụọ gaghị ewu dịka iwe maka ịhụkwa olu sa voice ya olu ji na-asa m ihe mana anyị akọlara nwaanyị ọhụrụ anyị akọlara nwaanyị emebiela ụbọchị ahụ ụbọchị taa anyị emebielere ya ahụ ọ gaghị akpọzikwa di m n'ekwentị ọzọ ọ ga-akpọ ya mana ọ ga-agwazi ya na enweela ndị na-enyinyere ya anya oke ma Hefeti na-ekwu eziokwu maka ọ ga-akpacharazi anya ya mara na enwere nwaanyị n'ụlọ ọ ga-amada ụkwụ na-aga wam anya na-aga zam lee ịma na ewe nwanne ọ dịkwa mma ndị ahụrụ m gị n'anya ihe m chọrọ ka ị mere m ụta m na-anọghị ugbu a achọrọ m ka ilega anya n'ala chọpụtara m ihe ọbụla di m na-eme ihe ọbụla o mere ụta m na-anọghị ya detuora m ya achọrọ m ka ị nyoora m ya nyochara m ya ọfụma nyojie ya ma ihe ọbụla nyo ya nnọọ ka onye komita ihe ọbụla o mere dịrị m ya nlọta
gagwa nsogbu nyere ihe m kwuru ịma ihe m ga-emere gị atọrọsịrị ụjọ atụla ga nọ atọrọsịrị elebe ka moto m nọ n'ihi na he nne m n'ihi na nọ gasịkwala m kelee m aha nsogbu adị ịhụ na onye okomita nyere gị di nyo ụmụ nwaanyị niile chọrọ ka ha lụta onye dịka ọgọ m nwoke. Hei Chineke, nwanne m nwaanyị nka ọ dịkwa na mma biko ya mụ achọghị otu m ga-esi nweta di ọlọta mụ na ya gwuo egwu na-asị nyowere gị ya ịhụ na onye komita ọ maka ọgọ nwoke ka m ji nọrọ n'ụlọ a na-enwedị mkpọtụ nọ ya ebe niile dị n'ụka jụụ maka ya ka m ji nọrọ hịa ị na-asị m nyowere gị. Madam, enwe no nwanne m nwanyị na-aza ụda afọ ahụ. Madam, biko orubeghị nke otu ahụ nọ. Ya nwere ike ịbụ ndị nro m o. Onye iro na-ebe, o nwere ike ị na-akwanyere nwaanyị gị ugwu. Mụ na ndị na-adịghị akwanyere nwaanyị gị ugwu anaghị akpọkọ. Akwụkwọ ekwentị m ọzọ. Madam, chere biko ọ bụ na otu na-ekwu na ya na ihe ọ bụrụ na nwa m ka m gwa gị ihe na-eme adịghị mma. Ị ma na ololo ka ị na-egwu n'ebe alụmdi na nwunye gị dị. Mama, ahụna m na ị na-akwado di m karịa mụ awụ nwa gị, mana ka m gwakwa gị ịtụla m ịma mgbe nwoke ji m egwu egwuregwu. Nwa m ama m itogo, mana ka m gwa gị eziokwu ewepụ ihe ma ndị Igbo si na ihe nwata lili n'osisi nwee fụ okenye na ana ga-afịa wee karịa. Akwete m na-ekwu ihe iji di gị na-akpagharị na-ekwu asị gị na afụrụ nka na emelụ nka ọ dịghịkwa m ka ụka ọdịna kama na mmebi gị ịchụpụ gị na di ka a na-achọ ka atụpụ gị. Ịhụ alụmdi na nwunye m nna di m anyị enweghị nsogbu n'ihi na ahụ m ya n'anya. Ebukwe m di m na-akpagharị na-akụrụ ndị iro. Nna di m nọ n'udo tupu ya wee gwọ. Ọ kwanụso ndị oyi m ka m na-akọrọ maka me na di m. Enwekwa n'ebe ọzọ m na-ebu ya aga o. Ama m ihe iji na-adịrị ya okwu mgbe niile. Ọkwa maka ururu ego ndị ọ na-enye gị mgbe ọbụla ọ bịara nga. Nwa m ka m jụọ gị, di gị ọ na-agba n'iro? Mba. Ijidego ya na nwaanyị ọzọ mbụ? Mba. Mana mgbe ụmụ nwaanyị na-akpọ ya n'ekwentị. Mama ndị ahụ na-akpọ ya n'ekwentị ọha ọ na-eweta ego eji enye gị nri n'ụlọ. Ịma ọ ndị ya na di gị na-alụkọ ọrụ. Ka gwakwa gị n'ala Igbo, nwoke ọbụla nwere ikike ịnụ ọtụtụ nwaanyị ọbụla ọ chọrọ ịnụ. Omenwu nke ahụ onwa furu ya o mefu m ụdị ihe nke ahụ mụnwa ọ ga-emefu ya. Nwaanyị adachi nwaanyị bịa na di enwere ike ọ bụ na ndị a na-akọlụ gị ihe a na-afụ gị n'anya ha chọrọ ịchụpụ gị na di ha chụpụsị gị na di enwe efere efu gbara aka mgbaghị ire n'ozie m nne ka m gwakwa gị okwu ndụmọdụ nne nke abụọ nwatakịrị nwa na eziokwu m nọ isi na-agba m ọpị na ọ na-agba m gana ebe a. Gee ntị, ndị kere egwu sị nwoke ya na nwaanyị bi n'ụlọ siri ike maka na echiche ndị a na-adị ka echiche anyị nwa ha anaghị eche ihe ha na-eche ọsọ gaba ihu a na-eche ihu n'azụ. Den m ajụọ gị, enwere onye ọzọ gị na-ebi n'ụlọ na-anwụ nwaanyị gị? Ọ nwere ike o mere ihe ndị akọ were megide gị out of jealousy, ọmakwa na o megidere onwe ya mbịa megidekwa n'oge oge na onwe gị. Bịagodo ka m jụgodo ajụjụ bịa mmadụ meziri onye ọjọọ wee lụzie nwaanyị. Kemgbe m nụrụ nwaanyị ekwubiri n'obi m na mkpụrụ obi m na m chọrọ ịbụ nnọọ the best husband, achọrọ ịnwe ezigbo nwoke a na-alụ n'ụlọ. Kpakwana agwa dị mkpa hapụrụ nwaanyị n'ụlọ. Ọ dịzie ka maazị ihe m na-eme n'anya ịmakwado sọsọ onye na-enye m joy n'ụlọ ahụ kịta bụ nke iru nwanne ya nwaanyị. Okwu onye ọzọ
enwekọta mmiri na nwunye m ga-eji akpa nkata na-agaghị enwe nsogbu a ga-achọrịrị okwu fọlt makwa na achịwa agọ ihe niile ya kasị ya sọsọ ihe dị n'uche ka ọ na-emekwa nke anyị hụkwara ya dị n'onwe stọbọn ọkwa sọsọ ihe ndị otu ndị ọya na-agwa ya ka ọ ga-eme isi nke iru onye na-enye gị joy eme obiọma akpa gị n'ụlọ ahụ iriele nke iru mgbakwa ọ bụ na ihe m na-eche na nnụnụ nwoke m obiọma m na-agwa gị na ọ na-akpa na mmụọ na mmiri ọkwa sọsọ enwe onye mmiri na-akpa nkata na-enweghị anaghị eche agụ na-agụchikwa m egwu mago na-akpa m obiọma nnọọ ọrụ maka iru ezigbo mmadụ ọtụtụ mgbe m na-abịa na-anaghị anya ụdị welkọm ọ na-enye m gosi m na nwa ahụ wee chọọ mmara chekwa chere maka ichefu ụfọdụ ihe maka ana m otu ọ dị gị na ịkpọkwa na ụmụ anyị na ha ga-anọ n'abalị aṅụọ mmanya ichefuta ụfọdụ ihe eleta ichiche ya na-hapụgodo ihe a na-ekwugodo ọkụ gbara fadị na-ajụkwa ma ọ gbara fọ ọnụ ya hapụ ihe a biko ọ bụrụ ihe dị m n'uche dị nesesịrị biko ọ kakwara gị mmụọ ichefu ihe ụfọdụ nwa mmụọ ichefu ihe ụfọdụ ga-adị mma ahụ dị nkero ihe na nwoke nsogbu ọ dị mma ọ maka nwanne m nwaanyị enye na onwe gị nsogbu ọ ga-alọtata ama m na-ebi nwunye gị n'anya maka anọ m ebe a aga m esi gị ihe ndị usekwa anụ ga-ebi ihe ọbụla ị chọrọ ka aga wetara gị ihe thank you ana nkwado njem nwanne m nwaanyị Ruth ọ na-agba akwụkwọ weekend a mụ akwado nwoke sọsọ nwoke nne m mụrụ n'afọ nne dịrị n'ọkwa ya ka mara ihe na-eme na enyekwana na ha aka lọtara mgbe a na-atụ ahụ anya mecha ha n'anya na-eme ma alọta enugo a sị ka m kwa gị ya mba agụ m echenwu nwa m ị na-ebe gị na di gị bi gị ejenye ya biko tupu ya achọpụta iweta onwe gị n'ala maka akwụkwọ nsọ kwekwere ya mama anụla m ihe i kwuru anụla m nnọọ ihe i kwuru maka na ọsọ gị bụ nne m hụrụ na-akwụrụ ọgwụ ya nwoke ukwu hapụ nwa ya mana nsogbu adịghị anụla m ihe i kwuru ịma na eziokwu na afụfụ na ntị elikwa inu dịka onugbu maka ụmụ nwaanyị ndị na-akwado ajọ ihe ọ dị-adịkwa ha na mma jụkwa ese mama anụla m ihe i kwuru aga m abịa lawa nọ ọfụma alagbuola m jee ọfụma jee nke ọma kenele m dị go amabalawa kemgbe na na-enweghị onye na-enyi m nwoke anọghị nwaanyị anọghị ka m tigoro isi echi ọzọ m abịachi nsogbu adị mana ị ga-abịakwa mgbe ọzọ ka e mere m ji aga m abịa mgbe ọzọ ụlọ awụla enyi m nwoke mana cheta na mbịa mgbe ọzọ ị ga-eshiri m ihe nchere n'ihe mgbe ọzọ kpọọ gị n'ekwentị nwanne gị nwaanyị ọ gakwara ọfụma? Ọ gara ọfụma Jehova bụ eze. Biko, asị m ajụọ gị. Ile otu isi gawa agbamakwụkwọ nwanne gị nwaanyị naanị gị ichere ha ọ ka ndị ebe gị tie na awụ nwa ajọ nwaanyị na-enwe ihe m ji ndị ebe dị mkpọrọ. Ya m nọrọ chere gị wee hapụzie agbamakwụkwọ nwanne m nwaanyị. M chere gị nnọọ mgbe ọbụla ị kwadoro nnọọ mmiri na gị agawazi ebe a gawa ya late akpọzi anyị ndị njem ọhịa na-akọ ịma ụzọ ebe a n'oge ya nwata ịkpasukwala m makpasukwala ya ebe na m okoro makpasukwala gị
ichi we wege when you wala ti we na ha ichi we wege ama no future imega akwa ajụjụ ahụ m jụrụ gị chọghị ịsa na ya asị m gị onye iwu nwata nwa agbọghọ bịa ahụ sendịrị gị friend request na Facebook ọwụ ihe na-ebute n'ezinụlọ m okwu Facebook ihe social media gị na-ajụ m ngwa na onwe gị na eme accept ndị send gị request nke bụ ọ ga-apụzi iche ya sendịara gị request ga-emekwa ya accept ọ na ịma na ịlọla nwaanyị nke m ya mebu nke m na-echi n'ọsọ m onye lụrụla nwaanyị okwu okorobịa lụrụla nwaanyị mmechi plaka wee gwa ndị oke ọha na onye ọbụla gbara m ọsọ na-alụọla m nwaanyị ya bụ nsị gịnị na anọtara gị n'ụlọ ma adala m n'enyi onye na-aka ya otu ọnụ gị na-acha pịọpịọpịọpịọ na ọkwana ihe m na-eche maka nchọpụta na ohe m chere ịchọpụta gịnị ịchọpụta gịnị nwa agha ka ntị gị kwụkwọ onwe ebe a asị m ịchọpụta gịnị ịchọpụta gị na-eme ịchọpụta gị na-eme Nkiru na-enwe na-enwe jugide kedu onye na-aga n'ekwentị m na-akpọ ndị m na ha na-emekọ biznes na-akọtọsị m n'ihu ha mere ihe eji jụlara m ime biznes sista ndị gị na ha na-eme biznes anụchie m ntị ndị gị na ha na-eme biznes ka ọnwụ ma agbọghọ bụ ịtụgharịga n'ukwu gị na ha na-efegharị oringo o doro gị anya na kemgbe ị batara na ndụ na ihe niile gbanwere nọ na ego anaghịzị ha abata n'aka ị nwere aja ego a na-abata gị aka ọ ya nọ ele otu ego gị si abata gị aka ebe ọbụla nke ọbụla batara gị n'aka ga-ewere na-achụ arụ ụmụ nwaanyị n'ike gị n'ike na-agbagharị oringo ele otu ego gị si abata gị n'aka Thank you, Sigini. Na di gị kwuhe maka nwaanyị ọzọ. Chekwa ka m jọgọ. Kedu nwanne gị nwaanyị n'oge ihe a na-eme? O ji ya akọdụ pụpụ isi. Nne m hapụ. Nwanne m nwaanyị anọghị around. Ọnụ ya mgbe ihe a na-eme. Ọ na-ema nke na-aka egbute m. Gịnị? Otu mma m si akwado nwoke a. Otu mma m si akwụga nwoke ọkụ n'ukwu. Cheka m jọgọ. Ichetiri bọsị m gwara gị na adịmma di gị na nwanne gị nwaanyị na-agbanwoju m anya. Na ọ na-ewezi m iwe. Chekwa ka m gwago. Ọkụ ịma na di gị tụwa nwanne gị nwaanyị n'ime. A ga-akpọpụ gị. A ga-ebu ụzọ lebagodo onye bụ nwa n'afọ maka ịmụtabe nwa n'ụlọ. Ị ga-agbakala n'ụlọ di gị. Akwa na ha na-ekwula ịchọ ya nọ. Ekwuchakwala m o, takọ ha m n'ọnụ. Nne ejikwa okwu uche dịkwa n'okwu ga ijosokwu na uche dị n'okwu a isiokwu. Mepee anya gị ka ị hapụ ịnọ na mmiri ncha aba gị n'anya agwachakwala m gị ya Franka. Ọ pụta ka ọ ha m n'ọnụ. Feti mana iwu onye amụma. Ka esi na nwa onye amụma. Enwere ihe m kwuru mere Mekwa na Franka n'uche di ya na-ese ezigbote okwu. Ọkụ na-agba ọzara, ọkụ na-enwu n'ụlọ ahụ. Ezigbo esemokwu ndị ke ya. ị mara ya ihe mere na nkwu okwu nwere na-eji akpọrọ ihe. Ọ maka na asị igbu unu weta ewu, weta ọkụkọ, weta ụkwụ, weta aka, weta isi, weta ji ma ọ wee dị. Agwara m na agwa na ọ ga-eso. O sile Ọkwa ya mere nnukwu ahụ bara ịdụ m. Si na ọ ga-azụrụ m moto, ọ ga-azụrụ m ụlọ elu, ọ ga-azụrụ m ụlọ ala. M jisi ya na ihe ọrụ gbasara ndị na nwaanyị aka m akwụghụ ya. Eso m ya. Ị ma na ọ bụrụ m Franka m ga-agwa ya sị ya nwanne ọ banyego wa ọ banyego. Ọ ga-alụgide ahụ isi ya. Ya sịkwa na ọ ga-alụ ya esi nga afọ na ndị ọzọ abanye. Nye m gwara gị mana ọ ga-akarịa mma ya nọrọ n'ọchị ike o maka ụmụ nwaanyị ugbu a na-achọkwa di ha na-alụ. Ana ịma na di ya mara ezigbo mma na ụmụ nwaanyị ọ chakwa nwa nkwere ka kpọrọ nwanne. Feti agwachakwala m. Ọkwa ya mere alụmdi na nwunye nke ugbula ka ebe ole gara nkewa. Ele ha ndị oyibo na-akpọ ya divorce. Divorce iji ya. Ọya. Biko chere bifo gị ikwu ihe agụrụ na agụ m. Ihe so m ka ị chọrọ ịlawa ma chọrọ ịbata ngagharị elu. Ka chọrọ m isogbu. Anyị ma n'iwe onye aka ike. Esi m iri na-atọ gị ụtọ biko iwere iwe apụ ịma ụmụ nwaanyị ihe ha ji mara anyị wụ ọnụ nnọọ ọnụ biko ile anya n'ihu gị iwe biko ejikwala iwe apụ. Bịa Nkiru ama m nwe onye udo
mana obi adịghị m mma obi adịghị m mma kedu ọ dị akụkọ dị ihe nka onye ka mama ga na-eji gaa ṅụrụ mmanya ọ bụrụ mmiri m aṅụrụ were udo biko ọ bụrụ na ị chọrọ ịpụ bifo gị pụọ biko nọrọgodo ọdụ nọrọ ọdụ nwantịntị biko o biko ijikwa n'ime apụ ile enweta anya n'iwu ebe niile wee iwe biko ayọ nga Becky, say I'm going. Hey, Becky, Becky, Melody Chulo, Melala Chulo, and one more, one Chineke. I'm up to one that I house. If you don't want to make money, Match Hoga, bam, I dear she saw. I hear Jerome Ho, a hammer look. Becky can't dinner be your church. Becky get your parafini. Becky, when I say, give me la miere, Becky, when I say, give me la miere. Hey, Elaniam Jahon Nugget, no paramegi. Oh, what can you do? Again, thank you, Chaka, you start off. Oria Cocalipo, Madame on a boon. Hey, Nanye. Ala bi binisi. Onye mukwa, ogene. Ala bi kosi su baba mpolo. Ogene men. Beki kedifa. Nani? Beki wadiri ime. Ha! Akwa nkuru ifa. Akwa eku umeku. Ekpe eje omu. Nso obodo anya na amu, ifu na imutago. Eku umu ife asi ejizire Bible tigeri manya, ifu na oputa. Ọ na-abịa. Ọ na ha ejenite. Beki. Ha! Nkịta atọ ọgbọ anya wara ya n'onu. Agwa m sị eje chọọchị. Ihe gwa m gara chọọchị. Ewa m gara chọọchị. Onye tụkwara gị ime? Nine. Ọ dị mma. Onye gwa m. Ntị ndị mmadụ n'ọjị. Gwa m. Gwa m na nnu m egeghị ntị. Ụkọchukwu. Onye kọrọ kọwe. Nsogbu adịrọ. Ọrụ ekwensu. Ọkọchị makwere wee su. Ife ọrụ ị ga-edo afọrọ akụm ọkpachiri ya. Ị ya abụju anya ka m bịa. Nkiru, isabe m ihe m jụrụ gị. Ihe m jụrụ gị bụ onye tụwara gị ime. Nkiru kwuo okwu ma aga m egbu gị mgbu gị merie gị. Akwa imene ihe ha nọ gị n'obi. Ihe ahụ ị chọrọ ime kemgbe akwa imene ya. Uwe kpughela gị. Akwa ịtụrụ nwanne nwaanyị ime. Ị ga-alụ anya abụọ. Ị ga-alụ anyị. Ọ bụ ihe ị chọrọ. Nkiru. Ị ga-eme? Ee. Nkiru, isi na ị ga-eme? Mama, onye aka m si jụrụ m ya. Kedu ele nke wisi n'ịdị ime? Asị m gị jụrụ m ya onye tụwara ime. Gị na jụrụ m ya ọsị na ọ dị ime. Jụrụ m ya onye tụwara ya ime. Nkiru, onye tụrụ gị ime? Mama. Ọwụ onye. Ị gaghị ekwuzi okwu na onye tụrụ gị ime? Ọ wụ Emeka. Onye wụ Emeka? Emeka enyi ọgọ nwoke. Isi ara gị mma. Emeka ka ole? Ele otu Emeka si tụwa gị ime? Ọwa anyị na Emeka bi. Ka eko si Emeka si tụwa gị ime? Ka Emeka si tụwa gị ime? Nwaanyị nwa enyi nwoke na nwunye nwanne. Anyị na-akpọrọ ha. Nila kpọrọ. Lókè ní oṣù ṣì ní náà lè ṣe náà ga. Òun ò tàbí ṣe gbẹgẹgẹ náà lè gẹ náà ṣe wá ọ̀rẹ́ mi kí kọ́ wí kọ́ wọ̀. Nípa ihe m ga-eme, ọ wụ brọdụ chere m sitekwa m ike ugbu ụfọdụ. Wọ́n sọ wá lọ́wọ́ tó ń lọ gbogbo àná ní ọdún tí a rẹ̀ máa gẹ̀. Wọ́n á ní wò. Wọ́n á ní wò.
Brody na bomi ma ni mutu se bo me meka owo àwọn anya kam ni ko ne mo o maka ko o ta mi na ko wa kam jere no so Hey, girl. ko mo ne wa yo ko lota Icho Gime kamera Mama no Na ote na Aga me enye bi ka gime no bi phone Ndi nke ha na ucha we ga na eba Hey Indian paraffin hair Indian no ya Indian paraffin hair I'm starting area 25 nke ọzọ gaa na-ere ebe ọ mara okay 28 gaa dị ọnụ ndị nke a dị ya na dị mma site nke dị ọnụ ga-ama mma so ko wole jo o ko zum strike ndi ko kona ala strike mam ho gina nya fuma kwara m gị n'anya o washi ngwa njo ko ya hama n'anya se hama n'anya ko jogo enwere ihe m chọrọ ịjụ gị gwa m eziokwu ọkwa ihe mụ na gị na-eme ọkwa gị na nkwa na-eme gwa m eziokwu atụpụlashi ndị ọnkụ nke ọnwụ ọnkụ uche mbakwa mba ọ gwabekwe m ihe dị otu ahụ kama na ahụrụ m ya n'anya dịka ọgọ m nwoke maka na ọ bụ ezigbo mmadụ ọrụ na Chineke ga-emebe m lụta ya dịka mgbe na ya na-eme ofu otu ọbụla o si eme ka m si eme anyị na-emecha ka ejima I don't know, no, we don't need to check in if you're catching it. Money, honey. Kedu kwenu ihe m iji ọkpọ ọdụ agwa mekwara nwatakịrị a mụ akwụfọnye n'anya mana bịa kpachie nnọọ kparụ ụmụ What no Jim no we teach maybe him no you need if you go and go so amam na odi ha ga tap amam no ga tap to na ibel no pano ajo agwa no boje hotel na kwesi he boje no maybe no me feature this girl kidi no ya icho kai mu gba wa did mo obu no go abọ ya get on one day okay he choka ime ihe ndị ahụ echele m ya mama na ịgwa gị eziokwu mụ a edecide go na ngalụ ya mụ edecide go na ngalụ ya ya alụ ya hai ebe ka ugbu a ka ị bịara na ikwu n'okwu dị mkpa ya anọ ọrụ dị mma ọ dị mma ihe mere na anyị amarụta ya isi ahazi jikwa ihe mebiri dị okwu anyị mecha amana ụta isi agazi ịkọ aka biko wetakwara ya ofu wetakwara ya biko mmanya ma agwụla nwanne nwaanyị ya na aka nwere dị dị mma n'ụwa hey uche na-agwakwa Frank eziokwu nweghị ihe o zụtara Franka ihe mere eme na ọ ya mere mmadụ kwesịrị iji ihe ọ nọ na ntị kpọrọ ihe ọ bịa were iwe nwee mkpebi n'ime onwe onye ahụ ga-enwe ezigbo nsogbu nke na-ewute m na Franka ewerechala akara ekwentị ndị ahụ wepụcha ya na ekwentị ya nke meziri biznes nwoke a ji dazie ọ sịkwanụ ka o were akwụkwọ detuo ya ofu ebe lee uche nwoke ọma ahụ dị mkpa ngwugwu ihe ka nwanne ọ dọrọ na ụdị m nwanne m amara m ahazi ya ọkwa na-ekwu ihe ọzọ na-ekwu ihe ọzọ ọ bụrụ na ụdị mpekọcha ya ọkwa gị magara inyo ya
inyotele n'ofu enyo one m nyo hụ na ezigbo mmadụ inyocha mmadụ hụ na ezigbo mmadụ ọ gị kpakalata onwe gị oke inyoro hụ na ezigbo mmadụ bịa ị ga-akwara ngwongwo gị shim n'ụlọ pụọ uke ga-ejugo shim n'ụlọ achọghị ihuru ibu gị n'ụlọ m ọzọ onye gị na-ayọ biko mere m ebere aga m eme ya ọzọ biko gbaghara m ọkwa ndị ndụmọdụ ọjọọ biko gbaghara m